be anya manụ m ka anyị esi wee kọwaa ya bụ ihe mana otu ọbụla o si wee dị olee otu i mere n'abalị a Anọ m mma. achọrọ m ka ị kọwakịrị n'anya ọ gịnị na-emebe a taa Ihe na-eme ebe a bụ na anyị bịara ịchị ọchị maka na Oxygen a sị na ọ na-agba afọ okorobịa fụ ogologo imi ya. Ọtụtụ ndị bụ ndị ga na-anụ olu ya na redio ọkachasị na Bond FM 92.9 na Lagos ebe a. Ụfọdụ ndị a na-anụ ọnụ ya n'ikuku ha ga-afụzi ya taa fụkwuo ndị ya na ya na-emekọ ihe maka na ọ na-abụ ihe kwụrụ ihe akwụdebe ya. mana a sị gị kọwatụrụ anyị MC Oxygen ya bụ igirigi ndụ nke mbụ na Bond kedu ka ị ga-esi wee kọwaa nwa amadi a Etu m ga-esi akọwa ya bụ na mmadụ ga-abụ ọ nọrọ ịma na mmadụ nọ ọ narị akụja ebe ọ bụ na ọ nọ ị ga-ama na mmadụ nọ ọ bụghị naanị na ị ga-ama na mmadụ nọ ọ ga-emekwa ihe o jiri bụrụ Oxygen maka na Oxygen bụkwa n'ikuku ikuku a na-amanụ n'ọnya otu aka ọ dị mana otu ọbụla o si wee dị gịnị ka ị na-atụ anya ya n'abalị a ihe m na-atụ anya ya bụ na mgbe ụfọdụ anyị nọrọ na redio na-eme ndị mmadụ ka ha na-achị ọchị anọkọtakwa na anyị apụ ọfụ ka ndị ọzọ mee anyị ka anyị chịa ọchị maka na ihe na-agụ nwaanyị dị ime na-agụkwa onye ọ bụla ya na ya na-abụnụ. gịnị bụ ihe a na-agụ nwaanyị dị ime adọnụ ka nwaanyị dị ime na ịjụọ nwaanyị na ime ọ kọwara gị ihe na-agụ ya nụ ndị ọma unu ahụla nọ na-abụ ihe kwuru ihe akwụdebe ya onye mụ na ya na ugbu a nwafọ Igbo kajara odogwu Igbo a mụrụ m sie ike Elda olee otu i mere amụsiri m ike nakwa ikwele already ị na-akọwa na amụrụ m amụsiri m ike I was born strong. gịnị ka i mere na amụsiri m ike na adị m strong na eshika m akpụka adị m mma my brother. ọzọ ọbụla o si wee dị ịkwadoro akwado wee pụta ọ gịnị na-eme taa limited laughter with Oxygen my brother. Oxygen nwanne anyị bụrụ nwa afọ bụkwara onye na-emenyere ndị ọzọ ọ na-adịkwa mma ome ode ha ya bịakwa bịa nọnyere ya maka na o kwesịrị ekwesị gidigidi iwu ugwu eze mana o nwere ihe ị na-ekwu ịsị na ị gara lụọ nwaanyị kwụcha ụgwọ isi enye gị risit ka steeti lụrụ nwaanyị ahụ ịlụọ nwaanyị ebe lụrụ nwaanyị na Owerri hụ list e nyere gị mana ị kwesịrị narị invoice ịnọgide were na iwepụta invoice ikirịta ya esu ude onye ọbụla ịhụrụ ụlọ nwaanyị na Owerri ekwesịrị na ị na-enye ya award anyị kwesịrị ịfọmụ union National Association of ụmụ nwoke lụrụ nwaanyị na Owerri ebe a ga na-anọkọ na-akasị nwaanyị obi maka dị ihe akarịka Imole ndị Imo steeti rụji ya nwayọọ anaghị m ara ihu list ha nyere mmadụ ka handout ihe akpụrụ akpụ juru everywhere. At the top of what others they laugh. Do we have Anambra people in the house? Anambra kwani? Anambra kwani? Anambra kwani? Any Anambra man here from Nnewi or Oka
Onitsha. If you pronounce parallelogram, come out 10,000. Parallelogram. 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 Open challenge. Parallelogram. And they have parallelogram. What number? 10,000. Come out. Parallelogram. When you finish, you go pronounce Ecclesiastes. I love Anambra men because everything in a business, that's the only place where I like them. Everywhere they in a business. Now only Anambra man, they for church. Pastor, they pray. They speak in tongues. People, they fall under anointing. Anambra man, no grief for. Everybody don't fall, they ground. Only the man stand. He go hold pillar. Now, if I fall down, I'll go fuck up. Obiada. When he finally know the same, only him stand. He can't look. He say, man, no be like say get someone spirit. He can't go like that. Person will fall under anointing. They there, his phone ring. He look, Pastor Defa. He look, Usher Defa. He pick the phone. Nine boy from warehouse. Hello, Chukwu. They're not a shop called warehouse. Ngwanata hego. Imechekwa chema zano monda anointing. Anambra people. Another place where you go like Anambra men, now for church, when they want to do car dedication for church, they not go tell you the make of the car. They will only sing. They get swag. When Anambra man dedicated car in my church 2 Sundays ago, when they ask, I say, what's the make of the car? I said, no, forget it. In your microphone, let me sing some song. They say, why you say from the song I will sing, you will know the make. And through when you're in a microphone, when he sang, I didn't manage the make of the motor. You know, hold microphone, help me the shout, or the man. The man hold mic. Moto de ma, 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 jipo de ma o. Moto de ma, homa de ma, moto de ma, moto de ma. Ngwano ara de weru, power setali no, double resource o, firiji no ni me ya. Tu estelata yao, honey, the two bures your what did you want to talk again? We already know the make of the car. Oh God. All right, DJ. May I tell this one stand out? Help me, nobody ugly by P Square. Chikairo bụ aha mama na ụfọdụ ga na-asị kedu ebe m gara. Ebe a m gara abatago. Mana ịkpọkwa mmadụ Igbo. Nwere ike nwa ọkụ ka egbuoru m, nnukwu efi m egbuoru gị. Ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Eziokwu, mana o nwere ka a ga-esi wee kpọọ nwaada Igbo akpọjọọ ya ha nwee kama gị nwa ga-egburu ha ọkụkọ gị na-emezi igbuzieru m enwere ka ị ga-esi kpọọ Ada Igbo ịkpọjọọ ya Stanley gị onwe ga-egbuzieru m ọkụkọ biko ndị be anyị unu kpakọwa na ọkụkọ unu ọnụ ama m ka a ga-esi wee kpọjọọ ka hapụ igbu ọkụkọ ebe a ma ọ bụrụ na ile anya anyị wuchiri n'abalị a ka anyị nọnyere nwaafọ Igbo ji eme ọnụ ọkachasị n'ịkpa ndị mmadụ ọchị unlimited laughter MC Oxygen ọ kpọrọ mgbe ya microphone Anakanda anyị bịara n'abalị a ka anyị nọnyere ya maka na ine anya ka anyị nwekwane obi aṅụrị ka ihe siri kwụrụ n'ala anyị bụ Naijiria ugbu a ọ bụrụ na mmadụ etinyere onwe obi ọma obubu ụzọ ruo anyị bara n'abalị a ka anyị nọkọ chịpụkwa n'ọchị ụfọdụ ihe ndị na-akpagbu anyị anya chịpụ ya n'ọchị MC Oxygen na anya wuchiela ka anyị nọnyere ya n'abalị
Falls across the land. The midnight hour is close at hand. Creatures crawl in search of blood to terrorize all. Ọ bụrụ na ile anya ị ga-ahụ ka ndị mmadụ na-enubata n'igwe ịbịa soro anyị chịa ịbịa nweta obi aṅụrị n'abalị a. Ọ bụ gịnị ka ị kwadoro pụrụ iche ị ga-eji mee ndị mmadụ obi ụtọ n'abalị a? A na-akwadokwe ya akwado ọnwa wee m si ikwe ekwe na ọ dị anyị n'ọbara. Ya bụ na na-enwe nkwado ọbụla ekwesịrị akwado ya akwado ịkpọta anyị 2am anyị eme ihe ndị mmadụ ga-eji mụọ amụ. Adịghị akwado ya akwado. Odogwu ya gazi aka anyị ka ọ bụ. A sị gị kọwaa Maazị Oxygen ka ị ga-esi wee kọwaa ya na aka ọrụ ya. Otu uwe onye ka anyị na-adị nkelewu nke anyị gọgọgọgọgọ ya ka ịhụrụ Igbo ji wee pụta n'igwe maka otu usoro ndị na-akpalite asụsụ Igbo dịka mụnwa ukwe ekwe na-akpalite asụsụ Igbo maka Igbo agha ala ana ya ka ya ji esi onye ọbụla mụtara nwa ma ibi Lagos ibi obodo oyibo ibi Abuja kwado asụsụ Igbo enweghị ike ị na-ana ya ka ịhụrụ anyị ga-eji eme onye ọbụla n'abalị taa Igbo ka anyị ga-asụ were mee onye ọbụla mụọ amụ na Igbo ma sụgharịkwa ya n'oyibo amụkwa amụ n'oyibo nke awụ nke anyị original one. Please clap for me. I'm a married man. Kowaka, clap for me. It's not easy to marry, especially when you are married. Most of us married from Owerri. Olu. If you are from Olu, you are nice. Wonderful. Madam, if you don't spray me today, wait till na do me. When I want to marry, my uncle tell me, Dr. Bush, I say, oh, so I now. You are the head of your family. Don't let any woman control you. Be in charge. As I'm talking to you, I am not the head of my family. I'm only a member of my family. Before Malonwani, I was a Chelsea fan. As I speak to you, I support African Magic and Nickelodeon. How I started watching Z-World till tomorrow, I don't know. The one where they tell me, the same uncle made them advice, be in charge, Obina first start. I go in house one day, thank God, on our support of Chelsea. That day, Chelsea supposed to play match 4 p.m. I got there at 3:45. Urolu, my uncle, who now coach with pure water, hot water. Opa madam one cross leg with bottle of juice. When he done it 5 minutes to 4, all God changed channel may watch for. He said, my brother. Ogini dị onye nke m lee ị na-achịkwa ọ na-eze egwuregwu njem ọnụ ọ bụ nwafọ Igbo chapụrụ achapụ ka m na ya n'ugbu a MC Jobon ekene m gị sa n'alụ nwanne mmadụ ka m jụọ gị ajụjụ ị na-ajụ ndị Igbo ị na-achịkwa na-achị ya ọbụla na-achị anyị abịala n'ebe a ịchị ọchị isonyere nwanne anyị nwoke MC Oxygen wee bịa n'ihe ihe emume ntọọchị ya n'ụbọchị taa MC Jobon ị ga-eso na ndị ga-eme ndị mmadụ obi ọchị ọ bụ gịnị ka ị kwadoro anyị n'abalị n'abalị taa bụ ọgụgụ ndị mmadụ onye bịa rie nri extra maka amụta abụ ị na-achịkwa ha kebe a ka a ga-eme ya taa ndị mmadụ afụ na ọchị bụ ndụ a ga-achị ọchị taa ya bụ echiche ọ dapụ n'oche ọgụgụ ndị mmadụ sit belt onye nọ n'oche otinye seat belt ọyụ maka ndapụ ọgwụ maka ndapụ ị mara mgbe ụfọdụ apụta na-agwa mmadụ follow who no road jirekwa transport maka that person mma road nwere ike nọkara misikwa road iwe gị ịlachi akwa ebe isi. Hold on. My father who vulcanizing ga-ekwete mpam na pachi taya n'obe ọhịa tiri m 50 mgbe m bidoro kọmedi asị na mmemme nwunye na pọman a na-eme ya ha akpọ m vulcanizer, tantalizer, multiplizer, advertiser, screwdriver, fertilizer, but I'm the chief organizer. From cemetery I become the secretary. I know say my son go be military. Onye onesi unu ga-adị Paul Holy Ghost
oge m bịa Lagos ọhụrụ ndị na-atịsi ma ahụ m si nyiri Flavour na m buru granọt na fim ka keke gbuo m na a ga-enye m 200,000 na Flavour nwụọ na fim na ọ ga-aga ahịa na-ewere anya agụrụ big boy na-ewere anya agụrụ my brother ewere iwe asị m zọtebe ya ọkpa unu chere ego gị ya dị m dị fa ereele ya ada anyị asụji na ewekwala iwe ihe ahụ mbọ ka m na-agba I'm a married man nwunye m amụọla ada dịkwa ime dị ọkpara very soon a ga-akpọkwa unu oku ụfọdụ che na mmalụ nwaanyị maka na m bụ dada ebe nwụ dị ọkpara awụ m ofeke oke ala m nọ n'Igbo Ukwu onye ụmụ echefu ka m wee obi unu Igbo Ukwu ime ebe Igbo Ukwu dị nwanne Soludo wu Isiọfịa mụnwa wu Igbo Ukwu ya na-ezuzu m na-ele ya iwe wee m ihe m ga-eme ya my brother m kọchara gị one or two story Chief Imo Agbagote ya na Magị ihe m ji like mmadụ abụọ they are good Chineke destiniri ha abụọ ọnwụ na akị ahụ pọpọ nsogbu karịa ịdị na ndụ ha abụọ onye ọbụla nwere patina ọ ncheta nghọta uche ihe ịtọ ka anyị yọrọ Chineke ncheta nghọta uche Chief Imo ịhụlala ọga m otu a ka esi efe m ego beta ụfọdụ ama aba ka m si a sị na a na-esi n'ọdụ ama ihe dị nkịta mma a na-esi n'ọdụ ama ihe ndị nkịta n'obi ya bụ na ile onye obi dị mma ị ga-ahụ na obi dị ya mma maka na ọ ga na-achịcharị ọchị maka na ọ na-abụ ekwe ekele ihu asaa gaa n'ihu na-ege Isi Mbido TV maka na ọ dịbe ebe ahụ ka ihe na-eme ebe ahụ ka a na-asụ asụsụ Igbo na-akụghị ya mmiri ndewo n'ebe anyị ekene m unu ọmụ ka a na-akpọ Eda osi na nwata bụrụ oke one of Igbo land ọ naanị m nụrụ nwaanyị kwụ ụgwọ isi nara receipt maka everything wu business ma ị na receipt ma brother nwekwa ihe ị ga-eji eprove na elụrụ nwaanyị ana m arịọ unu biko ka anyị hapịa n'isi mbido nke awụ nke anyị ka anyị hapịa n'isi mbido maka ebe a ka ihe niile na-eme ọ na-akpọtụ ya kpọtụba ya Igbo mụrụ nze m ọzọ ana m ekele onye ukwu na-ekelekwa onye nta ana m ekele Okeke na-ekelekwa Oke Afọ aha mbụ Chika Iro mana ịkpọ m Ada Igbo 1 na Voice of the People enwe m ọkụkọ megbuoru gị enwekwa m efi megbuore gị ana m asị gị onye ọma na-ege anyị ntị gakwa n'iru na-ekiri Isi Mbido TV maka na nke a bụ nke anyị nke a bụ ebe ihe niile na-eme ebe a bụ ebe a na-akwalite asụsụ Igbo ebe a na-ewulite asụsụ Igbo akpakwala ịhụrụ remote ahụ akpakwala gaanụ n'iru na-ekiri Isi Mbido TV ihe o ji ebiri Isi Mbido ebe ahụ ka amamihe bidoro ebe ahụ ka nzukọ ndị Igbo zukọrọ ihe ọ bụla ị na-elele na Isi Mbido TV bụ ebe ahụ ka ihe mbido ọganiru na amamihe na ịfụ ụzọ si wee dị ịfụ ụzọ abụghị ihe manya oghe ịfụ ụzọ bụ ihe ibukwe n'isi Isi Mbido TV anyị na ụnụ kwụ ebe ọ bụla unu na-eje ebe ahụ ka anyị na-eje